ya zuru ibe anaghị achụ mmadụ ebe a ndị Yoruba na ebe a Hausa na ebe a Tifi na ebe a Abakaliki na ebe a many languages Calabar they are here working ohe ya na-achụ ndị na-agha ma ndị na-agbara ma ndị na-ere odi sokwa ya arụkwa ọrụ ebe a nọ kịta bụ Akwuke ọk na anọ n'ọnda Enugu South na Enugu steeti anyị na ebe a set of ndị be anyị ga-ezuwe ori ya bie nke anyị waji wee biri Chukwu na nyere anyị ji wee na-azụ owe anyị because ori adịghị anyị n'ọbara so anyị na-eme were na-achụtakwa ego help owe anyị but ekpere m abụọ na anyị ga-anọgide n'ihe a na-ewego ndị nọchara ebe a nọcha obodo ebe bụkwa ndị be anyị nyocha ma gravel n'ahịa ebe ị ga-afụcha gravel ndị nọ na mmiri na-adịkwa ọrụ so nọ ya ji nyere owe anyị ka bi ya Chukwu na nyere anyị chọọ ka anyị kparịa owe anyị n'ụzọ aja na-agafe a ọ na-agacha Abakaliki ọ ego gị dị chọrọ ga-efu ejewe obodo oyibo ma ndị na-arụcha ụzọ ebe ọ bụla ị chọrọ onye aja ka eji arụ ihe ọbụla bụ ụlọ na eji arụ ụlọ na wutie ụzọ ndị na-arụ ụzọ so ebe ọbụla chọkwa ka evute ọ ego gị bi ego efukwa bịakwa ebe ahụ ewe ebe a na-efu aja aga ewere ebe ọ na-asọ anywhere ọ ego ọ price m fụtara ebe a bụ na otu ọ ji wụrụ ihe a ka anyị ji wee na-ere odidi moto ma ndị nnukwu n'ebe a ma ndị obere ọ na-eme at times ime ehe mmadụ o were gabịa chọọ today ọ nawa ya wee na-achitekwa azụ ebe a ga-abụ problem dutogo the treatment o kwesịrị ọ naghị ewetacha duto na amaghị ka gọọmenti amakwa na ụdị ya adị mana iberi wit ihe a na ha ga-afụ na nsogbu anyị na-ewewo about health for ndị na-arụ ọrụ tenor at times onye arụcha ọrụ a na till at the age of 40 60 owewe ukwu mgbu owe arụ mgbu that is it na so na anyị need kwa na gọọmenti ga-provide anyị where we be having our treatment ogwodoro nke ahụ na our load mmiri ebe si na-ekporo aja bụ nke akpọrọ nya bụ mmiri gafere ọtụtụ obodo n'ọkụ na anọ nke anyị nọ n'ya taa bụ nke gafere na Akwuke ọ dịkwa na Akegbu Ugwu Obaagụ nakwa ọtụtụ ebe ndị ọzọ dị iche iche ọ bụrụ mgbe nya bụ nya ihe dịka afọ 5 na afọ 7 gara aga ụgbọala na-agba n'ime ya ma mgbanwu maka na ọ dị obosara nwee ọtụtụ mmiri mana ugbu a n'ihi ụwa mmebi bụ nke a kpọrọ climate change ya bụ nya na-atakpụzi atakpụ sụsọ aja ka a na-afụzi mmiri na ha agwụ iruo na mpaghara nke dị n'Obaagụ ihe a na-emezi ebe ahụ bụ izu ezi na ịkọ ọrụ ugbo onwe bụrụ na o ruo na mgbe ndị be anyị ga-atinye anya ka a mara ebe mmiri si baa opi ụgbọgọrọ n'ụdị na gịnị ga-eme ka mmiri ha eto a takpọnata ọ bụrụ na isi na ọma nkwa omume akọrọ ngụ na n'ihu ma na afọ na mmiri nya bụ nke dị n'Obaagụ atakpọna nke a ugbu a na ha ata ọ bụrụ na ọ tada maazị m ebe ndị Enugu ga-esi wee kpote aja ha ga-eji na-arụ ụzọ ha ga-eji na-arụ ụlọ nakwa ihe ọbụla eji ụdị aja na-arụ biko ndị ọ dị n'aka biko nụ ndị ọkachamara biko tinye n'imi n'ala ka unu sipụta ma chọpụta ebe ya bụ ihe si bido na etu a ga-esi kwuo onye okwu arụ tupu oge aga n'ahụ anyị. For my own understanding, the government Enugu State mma will ticket government nana outside the road, not inside here, outside the road. Hana na tippers. Even the road self, for the hard the but I don't pray for that. I try to come one be atakwa hu nata. Go amatakwa hu aga ni. Mwa be na mwa amatakwa hu aga kwa n'iru kwa. Chukuna na-emekwa ike a na-ewetekwa. Ya bụ no ka ma karịa ịnọ nkịtị ma ọ bụ ije zuo ije wewe nke mmadụ because ndị adịghị ndị be anyị n'ọbara. Onye adịghị ndị be anyị n'ọbara. So no ya ba ji Chukuna ji stop anyị ori. Kama ị ga-eje zuo ihe mmadụ ịbata ebe a. Owoke ya wụ iweta ego nri for the day. Ana nata like nke a now.
30,000 ka eji ere ode. So ọ bụ na ị chọọ ka ebutere aja o dipendị ebe efu aga bi ego akọ so ego agwa ngwa price now because amaghị ebe a ga-ebuga nọ ikpo afọ ebi steeti or village ivu aga agwa ego na-eji mpe aga ebe a nke wee eziokwu ejiri omume mbụ mmadụ ndị Igbo oso onye chọrọ ịda iberibe na onye na-achọghị ịba onye chọrọ ịdị na-egbu nke mmadụ mana onye batara ebe nwoke uche gawa n'igbo ihe mmadụ olesikwana chọrọ ịn'owo n'iyi agwa na-aghọta so ọ dịrọ mma iwechi ihe dị otu oyi Igbo na-eji akparị owe si ya wee na ya na mmadụ ihe bụ ihe o weta do n'ụlọ so na kama ọ ga-adịkwa na onye ahụ bata ebe a bịa soro ibe anaghị achụ mmadụ ebe a ndị Yoruba na ebe a Hausa na ebe a Tifi na ebe a Abakaliki na ebe a many languages Calabar they are here working ohe ya na-achụ ndị na-agha ma ndị na-agbara ma ndị na-ere odi sokwa ya arụkwa ọrụ afọ mbụ Friday ngene chieje nanụ nke taa agaana ya bụ na ọkụkọ ga-anakpa ụra ma orijuru ma oriju boys onye ọbụla eburu na ngwa ọrụ ya na-ana maka na nke tata arụcha na nke tata onye na-arụzie ọ ga-gakwuru ezinụlọ ya ka agbakọ ma wepụ nke ọbụla fọrọ ga-adịwara echi n'ebe a amaara m na ọ dị ihe karịrị narị mmadụ na-abụ ndị ọ bụ ebe a ka ha si na-enweta nri ụbọchị ya mere na ihe ọbụla a ga-eme ka e wee kwalite ihe a ndị a na-arụ ebe a ụzọ adịghị ebe ahụ chaa ịfụ ka ụgbọala na-agba n'ime mmiri ndị tipa na-agba na mmiri ya na-emebikwa biko anwe na-anyọ ndị gọọmenti Enugu steeti biko ọ bụrụ na e nwere etu unu ga-esi tinye anya maka na ọ bụrụ na emekata kọọ akụkọ n'ebe a mara na igwe eje nga mgba ka anyị sikwa ebe a dapụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ Ugwumba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ